Igbo ndị ọma na-ege ntị, olu m ekele unu ebe ọbụla unu nọ. Ụtụtụ ọma nọ. Eji m olu Igbo na-agbasa ozi a today. Ọ bụ maka gịnị? Ọ bụ maka ihe na-aga n'obodo Nigeria and iwe ya na-ewe. Agwara m Peter Obi agwa. Peter Obi na onwe ya, yes. Unu ahụ na onye ọbụla tụrụ ya. Ọkwa maka Peter Obi wee ezigbo mmadụ, okay? Unu niile ahụ na o butela evidence niile, ahụ na ihe niile nọ nga ahụ. Onye ọbụla ahụ na ya. Peter Obi mere ọfụma na ihe election na. Peter Obi winning. But unu chefuru otu Nigeria nọ. Agwara m unu agwa tete that na vote unu anaghị akaụntụ na Nigeria. Vote unu anaghị akaụntụ na Nigeria. It is time for Biafra. Peter Obi ọnwa Biafra ka ewu. Ọdụ ụzọ kalụ ọnwa Biafra ka ewu. Kenneth Okonkwo ọnwa Biafra ka ewu. Godwin emefia ọnwa Biafra ka ewu. Emenefu na emefia ihe niile ị na-aza. Ọnwa Biafra ka ewu. Ọwụ na-amazi ebe unu shi. Ọwụ na-amazi na ọwụ oge Biafra. Unu ama na ihe niile a na-emenụ na ọwụ freedom of Biafra. Unu anaghị ahụ ya. Ọ bụrụ na onye nwaanyị asị unu na ihe abụọ oge Biafra, ka unu si chere na ọ ga-ekwe ka unu gaa na-achị ọchịchị n'ala na obodo Nigeria. Ka unu si chee, Chineke nna, ị ga-ata mmadụ ego n'isi. Ka unu si chee na unu ga na-aga achị ọchịchị na ebe akpọrọ onwe ha Nigeria. Unu amahụ na Nigeria na-awụzighị Nigeria. Biafra ka unu wụọ. Biafra is here to stay. Biafra must exist. Ma ha chọrọ ya ma ha achọghị ya. Peter Obi jirila aka gị ifurula TV screen gaa na court. Ifurula all the documents gaa na court. Ụwa niile ahụ na ya na imere ọfụma na ihe gbasara election na. Ọ bụghị amasị ndị aghụghọ na ndị arụ ala ọ ga-amahụ. Ọ bụghị anaghị aghọta ka m kwuo ya n'okwu Igbo ka ọ baa gị na ntị. Agwara m gị agwa. Si n'ime ndị a wezugo onwe gị, unu kwuo okwu Biafra. Na ọ bụ ihe onye nwe anyị nọ n'igwe na-ekwu. N'oge ugbu a bụ oge Biafra. Unu anọrọ ka na-achọ ọchịchị n'ime ndị Nigeria. Unu na-achọ ọchịchị n'ime ndị aghụghọ juru ahụ, ndị arụrụ ala. Ka unu na-achọ ọchịchị unu ga-achịta gị n'ebe ahụ. Ala Biafra tọgbọrọ n'efu. Ọkwa unu hụrụ otu ala Biafra dị. Ahụrụ m Ngozi ụzọ Kanu na-ebe akwa na-asị na ya nwere 100 of factories na Lagos, nwee 100 of factories na lọkpe nkata ma otu ha si akpọ aha ya. Ele nke nọ n'ala Biafra. Unu hụkwara otu ala Biafra dị. Unu hụkwara otu ahịa Aba dị. Unu hụkwara otu arịa dị, ọ dị ka ebe a na-ekpofu ahịhịa. Unu hụkwara ahụhụ ụmụnne unu na-ata na arịa Aba, ebe a na-eproduce ihe niile. Ihere ọnwụ nọ na-emekwa unu. Unu hụkwara ahụhụ ụmụnne unu na-ata. Ala ọgwụla na Anambra, ala ọgwụla na Ọnịcha, ala ọgwụla na Agụata. Ele ebe ọzọ unu na-achọ ala. Gaanụ gaa rebuild ala Biafra. Ọhịa gwara unu. Asị unu na onye nwaanyị sị thy kingdom come, thy will be done. Uche ya dị mma ka anyị na-arịọ ka o mee n'ala Biafra. Ọ sị na a ga-arụgharị ala Biafra, arụchaa ya. Na ịgbọtọ pọsụ gị n'ala Biafra na-aga na-enweghị onye ga-atụtụrụ ya nụ. Ọ bụ ihe a na-agwa unu. Ma unu chọrọ ya ma unu achọọ ya, Biafra has come to stay. It doesn't matter ihe ha sọrọ. Kama jisi nkụgwụ. Biafra has come to stay. Unu ga-achọwa ọchịchị unu na-achị n'obodo Nigeria. Unu hụrụ ihe ha na-eme unu. Ị hụrụ ihe ndị arụrụ ala aghụghọ na-eme unu. Unu hụrụ ihe ha na-eme unu. Unu hụrụ arụrụ ala ha na-arụ unu. Kama unu ga-enye aka sọpọtụ obodo Biafra. Sọpọtụ ndị amị nọ na Biafra. Sọpọtụ sekuriti nọ n'ala Biafra. Ọ gịnị na-eme unu? Ele mgbe unu ga-ama ihe? Agba mba atụ n'ogwe, agba aba atụ n'ogwe, agba atụ n'ogwe, ọ bụ sọsọ ogwe ka apịrị akọ. Ọ bụ gịnị na-eme unu? Ele mgbe unu ga-ama ihe?
shinu n'obodo Nigeria pụọ. Obodo Biafra ka a na-ekwu okwu ya. Ma ha chọrọ ya, ma ha achọghị ya. Obodo Biafra has come to stay. Unu emezila ihe unu na-eme na-achọ ọchịchị unu na-achị na obodo Nigeria. Unu emezila ihe unu na-eme achọ ọchịchị unu na-achị. Enwere nke ha nyere gị ya. Ọkwa aghụghọ ka ha na-achị, ọgakwa arụ ala ka ha na-achị. Agwara m gị agwa sị gị wepụ aka enwere bifo ya awa aka mmadụ. Lekwa ihe ndị a na-achọ ime. Onye nwaanyị na onwe ya kwuru okwu sị lekwa ihe ha na-achọ ime nwa ya nwoke Peter Obi na ya hụrụ gị n'anya too much and na ya azọọla gị too much. Ọ bụ eziokwu na ị na-ahụ akwa nwanne gị nwoke Nnamdi Kanu nọ na-ebe kemgbe ụbọchị. Unu anaghị ahụ ya. Unu chere Jehova gbara nkịtị. Unu agaghị ahapụ Nnamdi Kanu gaga wụkwasa n'oche Nigeria na-achọ ọchịchị unu na-achị. Ọ gaghị adị otu ahụ. Anya na-ele ụwa na-ele ihe niile. Ọ na-ahụ ihe niile na-emenụ. Ka obi ụtọ ị ga-enwe nwanne gị nwoke Nnamdi Kanu eji ya enwe ihe ọwụla o mere. Ihe unu nọ n'elu ya wụ na-achọ ọchịchị ọzọ unu ga-achịkwasa n'elu nke achịrị achị. Gịnị ka achịtara? Ọ gịnị ka achịtara? Unu chịtara gịnị? Gaga elenụ marketplace niile, ahịa niile nọ n'ala Igbo otu ọ dị. Iji na-ebe ma anụ ma ihe niile. Ọkwa unu na-aga obodo oyibo, unu niile na-aga obodo oyibo hụ ka ha si pakeji sisi anụ ha n'ime ahịa ha. Ahịa ha na-atọgbu unu. Onye ga ya evidio onwe ya send ya nga ọ bụ basketi kaatị na-aga ego ihe. Ma obodo unu atọgburu. Ma ndị ji Nnamdi Kanu enweghị ụzọ, there is no road. Ndị ji Nnamdi Kanu enweghị ụzọ ebe ha si ababe ha. A na ha agba jeep agba ihe niile ma ha they don't have any road to drive the jeep. Lekwa otu unu si tọnụọ obodo Biafra into poverty. Ọkwa unu na gọvanọ CBN unu si unu na-eprint ego. Because of this election, unu na-eprint new money. Where is it? Unu print ga new money. Rugbuo ndị mmadụ na-arụrụ ala, mmadụ ole bịara na bankị kugbuo onwe ya because of ego ya. Ọchịchị gịnị ka unu chega n'obodo Nigeria? Ị hụrụ ma unu ahụghị ihe this time. Anyị ga-akpọgide Chineke a ya esi n'elu gbadata mee ihe n'ala ahụ. Otu asị ala ga-ekwu okwu, ala ga-ekwu okwu. Ala ga-ekwuriri okwu, unu ga-anụ ihe na ntị unu. Ala ga-ekwu okwu. Unu amata na ọ Biafra ka unu wụ. Jehova si ya bụ oke mmụọ kachasị mmụọ niile elu. Ihe ọ sọrọ ha mee, Biafra must come. Edozi mara ihe ọwụla ha na-aghọ. Ọkwa ịhụ n'otu ha dowere gị. Ịhụ na aghụghọ ha ji nọgide gị. Anya gị niile achọpụta mara nke ọma na ọ gị nwere na this election. Ịhụ na ihe ha mere gị. You have brought every evidence there. Izi na ha ihe niile. Ha bịa ndị Igbo ndị ọzọ Cristians. Were na sensị Chineke nyere unu gaa mejie obodo Biafra. Were na amamihe Chineke nyere unu gaa mejie obodo Biafra. Ọjọ ụzọ nwanne gị nọ na-ebe akwa m na-ele ya sị ọjọ ụzọ dimkpa nwoke ha ka gị ịnọ nga ahụ na-ede anya mmiri. Ị na-edere ụmụazị ntọrọ ata anya mmiri. Idegara ndị arụrụ ala anya mmiri. Ọ ihe unu chọrọ. Nne unu si izuka mana nneji ma unu pụrụ unu ewere nwanne unu nwoke mejiri. Unu were nwanne unu nwoke zọrọ ụtọ na nka ndị mba. Unu ahụ n'otu ọ dị. Unu ahụ n'otu ọ na-atọ. It is time for Biafra. Ma unu chọrọ ya ma unu achọghị ya. Enyere gị ha ọchịchị. Ọkwa ha na-achọ otu ha si akpagharị gị. Enyere gị ha ọchịchị enwere ke ha nyere gị. Unu ahụ na ya. Unu kwesịrị ịma na ihe awụ oge Biafra. Unu kwesịrị ịma na ihe awụ oge Biafra. Ha batazila n'ala Biafra. Ha arụrụ ala ha na-abịa arụ. Ha wezuga onwe ha n'ime Biafra. Ka Biafra nwere onwe ya. Onye eluigwe ekwugo Biafra is free, Biafra is free. And this is time for Biafra. Unu nọrọ ta eriwe. Achọ ọchịchị everyday unu na-aga kọtụ. Akpọ m nga na-elu unu. Achị unu. Everyday unu gaje kọtụ. Ele ndị unu na-enye document. Ọwụ Nigerian government. Ọwụ ndị unu nye gị document. Ndị achị ha hụ eziokwu. Ha ewele anya azụ. So ọwụji eziokwu. Ọwụ ndị unu nye gị wefụtagara documents.
ndị si na ọchịchị ha wụ turn by turn ọwụ ndị unu wefụtagara dọkụmentị ndị si na ọchịchị ha wụ turn by turn agwara m unu na votu unu anaghị akaụntụ gaanụ mejie n'obodo Biafra ka unu nwee ike mee ihe ọma niile Chineke nyere unu enjoy. Mmanụ niile oyile niile nọ n'ala Biafra belongs to you people. Ọwụghị obodo Nigeria. Ọwụ unu ka Chineke nyere ya. O kwuru sị na ya gwara nna nna unu sị na ha gawa ebe dị otu a n'ala dị otu a na enwere ihe ha ya dosara ha. Mere na o ji ebe ha kpọga bini adị bini ọwụ ihe ọ kpọrọ ya wa ala Igbo ukwu si ya nyere ha ya n'aka ọwụ ala ya tọgbọrọ ha si ha mejie bilduo n'obodo ahụ ka ọ dị mma. Onye bata na ya aṅụrị eju ya obi, ohi agaghị adị ya, mmegbu agaghị adị ya, sabotu agaghị adị ya, ịvụrụ agaghị adị ya, ndị arụrụ ala agaghị anị ya. Peter Obi ọ bụrụ na ị pụtara na main road tọsa ya briefcase ịpụta gị hụkwa ya briefcase gị aga ikuru ya na-aga ọwụ obodo anyị na-ekwu okwu ya. Onye nwaanyị hụrụ gị n'anya too much, ọ hụ na ka obi gị dị, ị nwere obi ọma, nwee obi alịlọ, nwee obi ilekọta obodo. Ọ gịnị ga-eme ị gaghị eji ya lekọta obodo Biafra? Ọ gịnị ka ị na-achọ ebe ahụ ha kpọgara Nigeria? Ọ gịnị ka ịchọga gịnị? Enwere ka ha nyere gị ya? Enyere gị ya? Lekwa otu ha si mee nwanne gị nwoke oke nọ na CBN. Ụlọ sọ new currency ka e wepụtara lee ego ndị mmadụ agbachishie ya, ndị mmadụ atacha ahụhụ, vụrụ ite ofe na ite nri nọ n'ihu bankị na-eri, ma ndị akụgburu akụgbu ọwụ na ahụ ya akwa nwanne unu ọ naghị emeta unu n'obi. Ọ gịnị ọzọ ka unu na-achọ? Unu chọga gịnị? Unu abatala ụba barịa ba ebe abara aba were ya mezuo obodo Biafra ka ụmụnne gị ha nọ na mba lọrutekwe n'ụlọ bịa hụ otu ụlọ dị. Anọ ha na mba gwara ha unu so agụ ụlọ anaghị agụ ha, bata ọwụ otu obodo dị. Agaghị ịbata nga ole ka ha ga-enọ? Nga ole ka ha ga-enọ? Lekwe sekuriti anyị ha n'ala Biafra adịghị otu ole. Ele sọpọtụ unu na-enye eme evuru ego na Ghana must go mfọmfọju akpa. Ele ka unu na-enye ndị sekuriti ahụ chego obodo ahụ ewezuga ndị ESN. Nnamdi Kanu wefụtara mma obodo agwụla. Mma obodo agwụla. Chineke na-agọzie Nnamdi Kanu, ya gọzie ma Simon Ekpa ma ndị niile gbaga mbọ ịhụ na Biafra nọchi ike. Ewezuga Nnamdi Kanu wepụtara ndị ESN, Eastern Security Region, chego obodo, mma agwụla. Unu anọrọ si unu dọga ọchịchị, ịdọga gịnị? Ịdọga gịnị ka ịdọga? Ihe na ọ naghị eme unu. Ọ masị gị gaa vụrụ window screen, vụta digital screen, vụta elu na ala screen, vụtere ha na kọtụ nga ahụ. What they will do ihe ha ga-eme? Ha agwa gị na votu ha tụwara gị n'ọkantụ hụ ọwụ obodo unu nọ n'ime. Unu chọrọ ị na-aga otu ahụ, ma onye nwaanyị si no, unu wụ ụmụ Biafra. It is time for Biafra. Biafra is free. That is why ihe niile a ji na-eme otu a. It is time for Biafra. Onye kwe chi ya ekwekwen, chi ga-ekwekwere n'oge gị ikwekwere dị ya. Ọwụ ha na-arụgbu unu, unu anọrọ nga ahụ ha na-arụgbu unu. Ọ gịnị mere? Ọ gịnị mere? Ihe ọma niile si n'ala Igbo na-apụta, ọ gịnị ka ha na-enye anyị? 97% of ihe si n'ala Igbo is going to another place. What are you getting? 0%. 0%. 97% of oil from ala Igbo is going another where? Another place. Is going another place. Unu anọrọ na-ezuzu. Chineke mere unu ebere. Chineke mere unu ebere. Ka unu mara nga unu si. Onye nwaanyị ya mere unu ebere n'afọ unu. Lekwe na obodo Biafra dozie. Lekwe na obodo Biafra kemgbe nwanne unu nwoke Ọdụmegwu Ojukwu bidoro bewa akwa ihe na-eme n'obodo a. Up till now obodo ka na otu ọnụ. Ha na-achịkọta unu ọnụ, unu niile ọwụ ofu. Ndị ọbụla ọma ha ebe ha si, ha na-achịkọta unu ọnụ. Nwa Naijiria ele nga hụrụ nwa Naijiria na-arụgbu unu. Unu so na Naijiria obodo unu adị otu ahụ.
unu so na Nigeria obodo na adị otu ahụ ọ dị eguru onwe ga-asị onye Nigeria. Chineke mere unu ebere, mere anyị niile ebere, napụtara aka ndị arụrụ ala. As Biafra has come, Biafra has come. Whether they like it or not, Biafra is free. Otu am se kama jishe nkogbo. O kariala ha n'ahụ. Ana akparịara unu here and there. Ọ gịnị mere? Ihe niile ahụ ebiudoro na Lagos, unu anaghị ebiudu ya n'ala Biafra. Ka ndị ọzọ si obodo ọzọ bịa buru ngwa ahịa n'obodo anyị, ọsọ anyị nsọ. Ha sikwa n'obodo ọzọ bịa buru ngwa ahịa n'obodo anyị, ọsọ ha anyị nsọ. Lekwa ihe niile a na-eproduce na be produce cha. Ha ga ebe ọzọ ga dee ya made in nke, made in nke, made in nke. Ma ọ na-aba ka eproduce ya. Ha buru ga na-ere. Jehova mere unu ebere ma napụta anyị na ihe niile a. May the God continue to guide us, continue to protect us, continue to save us, continue to lead us. As Biafra has come to say, it has come to say, no going back. In Jesus' mighty name, we have prayed. Amen.